na Igbo efe mgbe ha hapụrụ ezigbo erimeri rie nke na-eweta ọnwụ. Iwe mee mmadụ trọk nke ekwensu na-akpagharị otu o siri chọọ ruo taa. Gị mere Ken isi mgbaka n'ihi ụfụ obi nke mere ya ịghọgbu mmadụ, mee ka ya na Chineke nọdụ n'iro mgbe ebighị ebi. Mmehie gị mere ụfọdụ ndị mmụọ ozi jiri ghọọ mmụọ mmiri na mmụọ ọjọọ dị iche iche, ebe Chineke kere ha ka ha bụrụ ndị mmụọ ọma na-ejere ya ozi n'eluigwe na n'elu ụwa. Gị mere ụmụ Izrel ghọọ ụmụ eze oru na-achị, ndị isi nọ n'ọdụdụ, ndị Jehova bụ nna ha ma Lucifa bụrụ chi ha, o wee na-anyụ ha ịkpakpụ ruo taa. Mmehie gị mere ka mmadụ ghọọ oru nye ụwa, ebe Chineke mere ụwa ka ọ bụrụ oru nye mmadụ. Ụwa wee wagharịwazie n'ime mmadụ kama mmadụ ịwagharịwa n'ime ụwa. Mmehie gị mere ka Sọdọm na Gomora ghọọ agbụrụ gwụrụ agwụ n'ihi ori, akwamiko, igbu mmadụ na nrụrụ ala dị iche iche. Iwe dupụta nwunye Lọt n'ụzọ, mee ya nnu egwu na-ekweghị onye ọbụla kpatụ ya aka, wee mee ya nnu na-adịghị mma iji esi nri. Iwe kpọla ya ala mmụọ na-enweghị onye ọbụla si ya gaa nke ọma. Onye ekpenta n'ihi asịrịmasị, mee ka Erọn gbara aka ala mmụọ. Ọ bụkwa gị mere Mozis were anya hụ ngọzi ya na-erighị ya eri, ebe o ji anya mmiri na mwute wee laa mmụọ n'ihi obi ọkụ na nnupụisi. Mmehie gị mere eze David nata ọgbụgbụ ọnụ Chineke n'ihi agụụ nke anụ arụ, o wee si otu a tọgbọrọ ụmụ Izrel mma agha n'obodo ha ruo taa. Gị chụpụrụ nwa mmefu n'ụlọ nne na nna ya, i wee were erimeri ezi na-eri gbara ya Krismas na Ista. Ọ bụkwa ihe i mere ọ dịkwaghị onye chọrọ ka a kpọọ nwa ya Ken, Egan, Jezebel, Dilaịla maọbụ Judas. Mmehie gị mere eziokwu nwa n'ụwa taa, mee ka ọtụtụ ndị ọzụzụ atụrụ ghọọ ndị ọta atụrụ. Ụfọdụ ndị isi wee bụrụzie ndị isi, ebe ndị ha na-edu gọziri ndị na-edu ha n'ihi ihe mere na ndụ ha. Gị mere mmadụ mechiere onwe ya ụzọ ọganiru n'ihi akpịrị ego, mmadụ mechiere onwe ya ụzọ esi arịgo n'oche ọchịchị n'ihi adịghị n'otu na ofu anya. Mmehie gị yiwere dimkpa pantị iko ya nwaanyị n'ọchịchịrị, iwee pụta n'ihe mebọọ ya n'ebe ya na nwunye ya gara ịsa arụ. Ọ bụkwa gị mere nwoke m ahụ were pantị enyi ya nwaanyị
tinye na akpa traụza ya, mesịa were ya na-ehicha n'iru ọra mmadụ mgbe ọ na-amaghị na ihe ahụ abụghị handkerchief ya n'ihi ụtọ mmehie. N'ama egwuregwu i were drum ekpojuru aja mee ha azụ ikputu. Gị kpọtara ndị agha ka e were ha mụọ otu esi abịa ebe. Ọ bụkwa gị kpọrọra mmadụ ka ha bịa hụrụ otu ọnwụ onye mmehie siri bụrụ ọnwụ ihere n'ebe Chineke na mmadụ nọ. Mmehie gị were shuga tinye nwa agbọghọ ahụ n'ukwu, i were nnu tinye okorobịa ahụ na nke ya si ha gaa nwaa. Ọ bụkwa gị ji ọrịa na-afụ ka ose gwa ha na ihe na-atọ ụtọ na afụkwa ụfụ. Mmehie gị nyere nwa agbọghọ ụlọ na họteelụ, mee ka nwa okorobịa iberibe ahụ bie ọnụ ụlọ 7 n'otu izu ụka ebe o dinakwara bedị 7 nke ọ na-amaghị onye zụrụ ha. N'abalị 7 ahụ ọ nọ na ndụ rụrụ arụ bụ ndụ nke na-ewetala n'iyi. Gị mere ndị bụ nnu jiri tụfuo ụtọ ha, ndị bụ ihe wee ghọọ ọchịchịrị, ndị bụ elu ugwu wee ghọọ ndagwurugwu, ndị bụ fire brand wee bụrụzie water brand. Sorry, ọ dị painful. Mkpụmkpụ mbe ebe ihe i mere mmadụ ga-anọ ya n'obi oge niile nke ndụ ya. Onye cheta ndụ ochie ọ na-adị n'ime mmehie, ọ dịghị ya ka ọ pịawa onwe ya ụtarị kwa ụbọchị. Ma ekele dịrị Chineke onye nyere anyị Jizọs, o wee bịa n'ụwa were ndụ ya chụọ àjà n'obe, mee ka anyị na Chineke dịrị n'udo dịka mgbe anyị na-emehiebeghị.